ibe anyị si ka anyị kwuo n'ụbọchị taata bụ ọ bụrụ na Chukwu okike nwa, Chukwu kere igwe na enu ụwa, Chukwu ogbugbu na-asọpụrụ, Chukwu udo na-asọpụrụ, Chukwu ngene na-asọpụrụ, Chukwu ana na-akpụ isi ya na-enye, Chukwu aja ana na-ebeku, mmụọ na mmụọ na-ebeku ya. Ọ bụrụ na eziokwu na ọ bụ Chukwu bụrụ nna, ọ bụrụ na ya bụ Chukwu bụ eziokwu na ọ bụ Chukwu bụrụ nna, a sị na ọ bụ nna ka ọ bụ, kedu ebe nsọpụrụ ya dị? Ya bụ ibe anyị nwere ikwu taa. Ya bụ Chukwu na-ajụ anyị, asị na nna ka m bụ, olee ebe ka gịnị ka nsọpụrụ m dị? Ọ bụrụ na m bụ nna, kedu ebe nsọpụrụ m ma gịnị dị? Ibe m ji na-ekwu ibe a bụ, o nwere ụdị ịfụnanya m ga-enwe n'ebe nwa m dị 12 years nọ ka nchilike moto mme gịnị chinye a na-emeri ya eme belụso mana m abụrụ nwa ahụ n'anya maka mụ na gị amaghị ife ọ ga-eme gịnị, ife ọ ga-apụta bụ na ihe anọcharọ nkeji isi nyere ya bụ kii akpọ gị na fon agbalịbata be gị si gị ibulu si imi bulu anya. Ọ bụrụ na nwa ahụ kachie ntị malụ na ya eluru oge ya wee jechili ka imoto ahụ ka imoto nna ya ahụ ka ya nya anya, ebee ka nsọpụrụ nna ya dị? Ya bụ ife mụ na gị na-abụ na-eme n'ụbọchị taa. Anyị niile ma mma gị anyị na-ama Chukwu aka n'iru, mma agwa gị ka o si mee. Anyị na-ama Chukwu aka n'iru na-ama na o nyere ka ọ bụrụ onye isi anyị aka. Ananwa bụ ibe Chukwu dobere ka o kpee nwoke na nwaanyị ikpe. Ọ sị gị n'ebe mgbakwasị ụkwụ ya na ka anyị ji akpụ ya eze origo anya. Ọ ndị Igbo maara ezigbo aba Chukwu, maka na Chukwu enwere fọm, mana Chukwu bụ anya na-eme gịnị, anya na-ele ụwa. Ndị okenye kpọrọ ya eze gịnị, eze origo anya. O nwere ibe a na-eme na nzuzo ọ na-abụrụ. Ọ sị gị na o nwere ibe imeli n'ụwa anwa, imerie n'ime ana, imerie n'ime ụlọ, imerie na nzuzo, imerie ebe mmadụ amarọ. Nya bụ Chukwu okike abịa mana ya mere ka ọ pụta ibe na gịnị n'elu gbamgbam. Kedu ibe ọ pụtara? Mụ na gị na-abụ na nke mbụ cheta na n'ibe anyị na-ekwu bụ ọ bụrụ na Chukwu okike abịa mana ndị mozie n'ogwugwu n'udo na aja ana na ọ bụrụ na anyị na-asọpụrụ va bụrụ nne bụrụ nna, ebee ka nsọpụrụ va dị? Ọ bụ ebe anyị kwuru. Mụ na gị na-abụ nọ anyị bụ dibịa, anyị bụ ndị aka ji ọva na-alụsị, anyị bụ ndị eze nwaanyị, anyị bụ ndị eze ọgbanje, anyị bụ ndị eze ana, anyị bụ ndị na-etiri mmadụ ikolo. Unu amara ịma na nke a adịrọ mfe n'ọdịnala, unu amara ya ebe na-akpọ iti ikolo. Anyị bụ ndị nze na ọzọ, maka na nze na ọzọ bụ one ministry dị n'ala Igbo, Sahindrens. Ọba bụ ndị Sahindren Israel, ọba bụ ndị nwe ntọna na va na-ekwu etu ọdịnala ga-esi wee dị. Ọ nze na ọzọ na-ekwu maka ọdịnala, ekwusizie onye eze a na-asị na ive eme gịnị, ive agụdoro nze ji ọlọbịa abịa na na-ekwucha anya ọkwa ka anyị kwulee etinye ya na na-asị n'ọdịgetu a eze a na na-ekwezo ka mana asị asị. Ọ bụrụ eze a na-ekwu ive gbasalụ nsọ na nna, kama na nkwụzi eze a na-amarịza na ive nwa ka obodo na-eme gịnị na-asọ. Akwụrụzia na ya a na-akwụrụ na ya. Diọkpala mmụọ bụ ndị nri akwụrụ na ya ewee na-eme. Igbo nwere 7-fold ministries, mana n'ime 7-fold ministries ahụ o nwere ozi nke na-edobe nsọ na iwu. Ka njụ unu taa n'ikwu eziokwu n'iru Chukwu na mmadụ, ọ ka nwere ebele onye nze na-asọpụrụ Chukwu? Eso mbụrụ nze sole ekpe onwe m ya bụ ikpe. O nwere onye nze ka anyị gwe na onwe anyị esiokwu, maka na ọ bụrụ na nze ka na-eme ibe Chukwu si mee, nze ya nọrọ alụ a na-eme, maka nze chọtara ibe bụ alụ. Nze kwuru na ibe nwe ya bụ alụ n'obodo, maka ọsọsọ nze ka anaghị eme gịnị ya ege ntị, sọsọ nze ka mmụọ ga-eme gịnị ga-anụrụ okwu. Nze kwadosie na ụdị nze na-adịpụtakwuru n'iru mmụọ bụrụ alụ ya, mmụọ a na-eme gịnị, a na-esi na biya leta na ọnụ oche ezi ya, ma na ọ bụrụ ofe ga-eme gịnị garibie na ọ ka ekwu okwu ka o mee gịnị ka ọ dị mma, na ndị ya akwụ n'iru ya be gị me gịnị ikwu n'iru ya.
n'ala Igbo Chukwu were sie dibịa were mana o nwere onye ka nze n'ala Igbo o nwere onye ka nze n'ọzọ n'ala Igbo onye nri ndị nri ya gbalị m osi ya n'onwe ka o si abụọ dịlị nri ka ịbụ eziokwu ma ọ bụ na ichiri ọzọ ya bụ ibe na-adị fọkwakwa mana igbuluru ya n'okpu gbalụ ụdị eze nwaobi ya o nwere ụdị afọ ọ ga-abụ pụta mgbe eze nwaobi dị ndụ eze nwaobi na mmụọ ibie na mkpụrụ obi dị nsọ ya mgbe ọ dị ndụ o nwere ụdị afọ ọ ga-abụ ịchọọ ka ịgba onye ya bịalụ ya bụ ọlụ ịgba aba onye owu ata asị gị dobe ya na-agụ na nwatakịrị ka ọ bụ ndị na-agbara afọ ga na-agụkwa gị oru ịgba aba aka igwe nri asị gị ekwuzikwa na gidobe na-agụ na ndị afa ya kwụrọ n'iruba isi oke ka ijebezi ebe ịma na udo ya dị isi eze nwaobi ọsị gị na onye abụ dị kpalaba na onye ya abịa na onye ka ọ ya abụ onye ekwu na-eme gịnị na na-ege ntị igbe o ji dị etu abụ abụrụ na eze nwaobi ka gị dị ọcha mana eze nwaobi zuru ibe niile a na-eme eme n'obodo o nwere mmụọ na-amara n'ọnọ eze nwaobi gba elili n'ọba eze nwaobi dọnyere ekwu eze nwaobi nwere alọ eze nwaobi zuru oke n'ibe niile eji malụ nze o nwere mmụọ na ya egere ntị n'ụwa ama ebe ọ sọ gị n'ọrụ ọ bụrụ maka eji mana stil ya bụ eze nwaobi mgbe ọ nọ ndụ mgbe ọ bụ nze ọ na-ekwu eziokwu ọ na-emecha ka Chukwu chicha ekwara m ntị na mmadụ ka anyị bụ ọpọ nnọọ bụ odogwu o nwere akwa mbele mgbe eze nwaobi nwụrụ onye bere ya onowu ata nwa na-ebe ebere ya bata mbebe ọ na-agagharị na-amachagharị ịma na nna ya ekele obi aṅụrị ya bụ na nna ya megịrị na nna ya tara mana anyị nwabụ ndị ọ na-azọ ndụ mara ibe vulunu o ji abụzi omekịta anyị achọba nwoke Enugwu ukwu enezue n'Enugwu na onye a bụ onye dịchatalanụ n'ụdị ọkwa eze nwaobi ahụ ma stil ibu na ọ na-agba ngọ mana ọ bụrụ eze nwaobi ọ ya gbara ngọ maka nwoke nwere ka o si bi ndụ ya mana ebe anyị na-ekwu okwu ya bụ asị na Chukwu okike nkwani na eziokwu bụ nne bụrụ nna nye anyị ebe ka nsọpụrụ dị mụ na gị bụ dibịa onye ori bịa be anyị ezu n'ori akwa eziokwu akwa ọdịniwu ọdịnala ọ gwa gị na ya chọrọ ka ya bụrụ the highest na ya chọrọ ka ya na-eje bankị ya gbuwa ya bata na bankị na ezu ori n'ibe niile ha ya mere nta gị nwe bụ anụ ọbịa jeme gịnị baa ịbịa na mkpọrọ bịa mee gịnị kechie lụgharị ya ebee ka nsọpụrụ ya dị ma ọ bụrụ na nna ọ gụrụ ọrụ gị ya n'ọdịnala ọkwa ntọnala ya ka ọ bụ ọkwa gị emenya ka o kwuru mụ na gị na-abụ na ụdị anyị si wee mara ibe ọ gwara anyị enwe n'anya ukwu n'ebe ibe mmadụ ibe gị dị weda ma ọ bụ n'ewu ya ma ọ na ọkụkọ ya ma ọ na anụ ya ma ọ na nwunye ya ma ọ na nwa ya mana mụ na gị na-abụ maalị tata na anyị niile ka anyị ka anyị bele na aba anyị nọkata ụdị enwe lụchara ụlọ ya enwere ike abataba unu ọya dụrụ 70% of your people mma ma o nwere ibe ime ebe o nwere onye tabere omejie o nwere onye iji nke ya nọọ gịnị si mmanya ya ji azụ ọrụ anyị ukwu ka ọ bụ ma mụ ma gị na onye rụzi ewere iri eme gịnị wee si ọnụ ebee ka nsọpụrụ mbụ Chukwu okike abịa mmadụ ma ọ bụrụ ọkwa nwa ọbụla ị mụrụ ịchọ ka ọ na-eme ibe ikwu kedụzi ibe weta na anya na-emerọ nke onye kele anyị nwa anyị kwuru mụ na gị na-abụ bụ eze nwaanyị na-eme eze nwaanyị mbịabe gị eze ọ bụla eche ndị abịabe gị ugosi na chi abịabe gị anyị ekwusi okwu ọrụ gosi na chi akpọgharị gị gosi na chi akpọ gị nne m maka amụrụ nne ma ụdị mma ama ịdị egwu dịka na-agba nne m nne maka amụrụkwa nne ma ụdị mma ama ụdị ibe nwa dị egwu ị na-ekwu mgbe ebe ị na-ekwu okwu nwere ka arụ si eme m amụrụ m ebe ị nọ bekee ka m gwụcha anyị ọkwa gị na ya kwuru okwu ọrụ onye bịa be gị isori ya
anyị ekwurekwa ya kara gị jide toilet roll n'aka. Ọ bụrụ na Chukwu abụkpọrọ gị n'ọlụ dobere gị iwu sị gị ka ị nwee nsọ n'ọdịile n'ihi na nsọpụrụ ya ebee ka nsọpụrụ ya mee gịnị ibe anyị na-ekwu okwu ya bụkwa na ọkpụkpọ Chukwu kpọrọ anyị n'akara aka anyị ka anyị na-ekwu okwu ya kedu ka anyị si asọpụrụ ya n'ebe afọ kpọrọ anyị ka anyị mee anyị ekwurekwa ya akara aka nekwa gị ka iji gịnị toilet roll n'aka ekpe nwe abaga bịa be m o nwere ọla ị ga-alụrụ m enye abaga na-abatabeghị ọ bụrụ ụmụ agbọghọ ịtọ va na-enwu palịpalị na-ama palịpalị na-eke palịpalị na-eke palịpalị ị ga-abido mababa m njakịrị na-etuvaba dị iche iche the next minute ọ nala onye ọ dị ya mma nọmba ya ọ pụọ obeye n'igwe ọgwụ ya ebe ọ ga-abịa asọkwa na enye na-eme atụ ka m ji ama ọgwụ ya ebe ọ ga-abịa ọgwụ ya ebe ọ ga-abịa the next minute ọ tụwa enye na-enyere ndị bie 50,000 n'ọnwa kwụlọtọrie 50,000 n'ofu ọ bụrụ na anyị na-asọpụrụ Chukwu na mkpu a na ebee ka nsọpụrụ ya dị dịka anyị si claim maka na ebe aba anyị na-eme na-ewe ndị mmụọ iwe who goes there ọ na-aga ọkwọ na-ewe ndị nche iwe onye na-eme nsọ anị onye na-eme nsọ anị onye na-eme nsọ ana ọ na-ewe mmụọ iwe ọ bụrụ na anyị niile maara na Chukwu okike abịa ma chọrọ ka emee uche n'ụwa dịka esi eme n'eluigwe kedu ihe kewata na omebido n'ebe anyị nọ gịnị ka anyị ga-eji na-agwọrọ onye ori ọgwụ gịnị ka anyị ga-eji na-agwọrọ ndị kidnappers ọgwụ gịnị ka anyị ga-eji na-asị na anyị na-edu ude gwọrọ onye ori nke ama egbu aji gbagbu ya nke mma ya ejuru ogbu ya o nwere onye sendịrị ive n'otu anyị nyaa mesie gbucha anụ were mma jide mmadụ ga-enye mma n'afọ sị nwa ka a na-ekwu ka a na-afụ ya anya ndị nzukọ nsọ ọdịnala anyị ụdị isi anwa anyị megodi ọ dịla anyị ọ dịrọ suppose ịdị so anya dị eme ya mana anyị megodi ya n'ome gịnị na ọ dịla anyị na onye ruo dozie onwe ka nwoke si eme gịnị si adị na biya mana o nwere ibe m na-ekwu ọ bụrụ na eziokwu eziokwu na Chukwu okike abịa ma mkpu anyị na eziokwu kpọrọ anyị n'ọlụ gịnị ka ọ kpọrọ anyị ọkwa ka anyị guzobe ọdịnala ọkwa ka anyị mee ka ọ dị elu ọkwa ka anyị mee ka arụ ndị a na-enekwasị anya ọkwa ka o mee ka anyị bụrụ ndị na-abụba kwuo okwu ewere emere ibe n'obodo imeghe ọnụ okwu gị asị ajụ gị kedu ihe o kwuru asị mba na aka ajụ ọkwa ya asị gị na-eche onye jee ebe aka igwe ka ije jụọ ya ka mara ibe o kwuru isi mba na ijegobe onye nwe jebe nwoke m bịa na ka ije ebe aka igwe olu oke ọgwa anyị ka anyị nụ eruo ebe aka igwe resịba ibe a n'anya m na nghọta m ka m si malụ mgbe nna mba dị ka ba si eme ya na-eme ya etu a n'oge nye nsogbu ma na-eme ya etu a ka ba si eme mgbe m kwudoro ba na ọya akakwa mma ivi ya nụzi bụ akwa m gwara gị unu si na unu ejego unu anụghị ibe okwu kịta na aka ya na ọkpịa na emere gịnị na ọ dị ya na ọ bụ na emere nke a na emere gịnị na o nwere ebe eji azụ eje kedu ife ọ pụtara ọ pụtara na onye eziokwu emego gịnị ekwugo ọ pụtara na onye niile rewe nsọ na iwu emego gịnị ekwugo anyị bụ ndị nzukọ nsọ nzukọ nke nsọ ọdịnala anyị bụ ndị na-edobe nsọ na iwu ọdịnala anyị bụ ndị na-asọpụrụ Chukwu n'ime mmụọ na eziokwu ndị na-eme ibe ekpe na ikpe na ezi omume ndị na-emere ọmago omago ifugetu nwa anyị nọ ya o nwere ibe ala ga-apụgido ovu onye n'ime anyị ka nwunye mmadụ n'ime anyị gụva ga-agụ ala na-apụrụ gị bụsa bụ ala ga-apụ gị abụ ka ị ga-ada ibi ịma nọ na nzukọ nsọ ọdịnala ka ị nọ anya maka m ji wee kwuo agụgo m onye owu ata agụgo m aka igwe agụgo m enye abagana anyị ga-agbanụ ndụ ka anyị wee mee ibe ekpe n'ikpe na gịnị na ezi omume ọdịnala ebe a na-eme ọ bụla na-agbara ndụ ọ na-enwere isi n'ọdịnala ka anyị na-eme Chukwu okike na-agba ndị ya ndụ ọ ga-asị anyị nwa ga-agba ndụ ka anyị wee sọpụrụ Chukwu nsọ ọdịnala anyị mesie anyị anọkọ obi maala ibe anyị atụọ elu gụọ nsọ na iwu anyị ka Chukwu abụ wee were na-eme gịnị na-agọzi anyị were na-eme gịnị na-ejide anyị mgbe anyị megịnị mgbe anyị jebiara ka o wee dị mma n'iru Chukwu dị mma na gịnị n'iru mmadụ ka ọ ya bụ mgbe ụfọdụ anyị kwuru na-ekwu okwu asị gị ka ndị na-aka oriri ebe a ebe sị mba rapụ ndị a o nwere ndị ga-abụvakwu okwu anyị anụ ndị nzukọ nsọ ọdịnala vakwu anyị anụ
asịsị ego oke na ndị nzukọ sọd na Senefa ga-ekwu okwu n'izu ụka na-abịa onye ọ dị ebe gịnị akwụrụ gbalị dị ndị nzukọ sọd na na-ewepụtara okwu jasịa asị na kịta ka ekwuru okwu ndị njikọ ka na-ekwu maka ekwuo n'isi ndị ọbụla aghọrọziela okwu obefa o wee bụrụ ya gịnị otela achọrọ m ibe ọ ga-abụ emesie ka e were anyị na-ama atụ ezigbo ibe ka o ji na-abụ na-atụ ibe na-enwere isi ka anyị gosi nsọpụrụ aba anyị nwere n'ebe ọ nọ asị nna ka mbụ olee ebe ka nsọpụrụ m dị olee ebe ka egwu m dị Chineke anyị na-ajụ gị ajụjụ akaju ụwa na-ajụ gị ajụjụ Chineke na-ajụ gị ajụjụ olee ebe ka egwu m dị olee ebe ka egwu m dị olee ebe ka nsọpụrụ m dị olee ebe ka egwu m dị Chineke anyị na-ajụ gị ajụjụ akaju ụwa na-ajụ gị ajụjụ onye nwe anyị na-ajụ gị ajụjụ olee ebe ka egwu m dị ibe niile afụ bụ asị na nna ka m bụ olee ebe ka egwu m dị olee ebe ka nsọpụrụ m dị ndị nzukọ sọndịrị ajụjụ a bụ nke onye anyị niile n'ovu asị na Chukwu okike abịa mmadụ n'igwe mkpu a naanị nwaanyị zodoro ụkwụ na eziokwu anyị na-eso na ọ na-achị anyị na-echekwa anyị ebee ka nsọpụrụ ya dị ka bụ ajụdịla anyị ka bụ ebe anyị ga-aza n'onwe anyị onye na-emebi iwu ya si n'ụzọ ya megịnị pụta onye na-eme ajọ ihe ya rapụ ụzọ ya gịnị niile ya na-aghachikwute Chukwu nke okike abịa ma Chukwu ọdịnala ọ ga-agbaghara ya mmehie na gịnị na ụba ọ ga-eme ọ bụrụgodị na mmehie na-eji nji dịka unyi ọ ga-eme ọ dị ọcha gịnị karịa snow maka na ka ha rapụ ndị na-ara ya na ha ka o nyere ike ịbụ gịnị ụmụ Chineke ka ha rabụ ndị na-ara ya ọ bụ ha ka o nyere ike ịbụ ụmụ Chineke ruo mgbe ebighị ebi ka ha rabụ ndị na-ara ya ọ bụ ha ka o nyere ike ịbụ ụmụ nke ọdịnala ọ bụ ha ka o nyere ike ịbụ ụmụ nke gịnị ọdịnala ọ bụrụ na ị soro nzọụkwụ Chukwu dịka o siri ekwu eme ihe ekpe na ikpe na ezi omume o nwere ebe a ga-esi rata gaji ị ga-abụ onye abụ a na-atụkwasị obi mgbe ọbụla ị ga-abụ onye ga-abụ okwu obodo ekwelu ndị nzukọ nsọ ọdịnala ka anyị gwa n'onwe anyị eziokwu ka anyị mee na ibe ekpe na ikpe na ezi omume mmegharịa dozie ụzọ ndụ anyị ka anyị bụrụ ibe ọmụmaatụ ọ sị anyị na ezi omume anyị ga-aka nke ndị gịnị mba ọzọ ka anyị wee mee gịnị pụta ihe ka ngwa na eziokwu ọdịnala amaka ọdịnala bụ ndụ ọdịnala bụ ya bụ isi onye na-eme ọdịnala ibe a na-akọrọ ya onye na-eme ọdịnala o nwere ibe na-eyinarị ya ma m enweghị ihe nwere m Chukwu ọ dịghị ihe kọrọ mmalị ma m enweghị ihe nwere otuto ọ dịghị ihe kọrọ mmalị ma m enweghị ihe nwere m Chukwu ọ dịghị ihe kọrọ mmalị ma m enweghị ihe nwere m Chukwu ọ dịghị ihe kọrọ mmalị enwezila abeze enwezi ike abeze na-akụ nke ọzọ abụrụ anya ukwu nke ọzọ abụrụ ekwulu nke ọzọ abụ maka niile emetakarị mana abịa nne na nna ọ nne gị ga-asị gị na ị ga-akakpa ọgbọ gị na ị ga-akakpa obodo unu nna gị ga-ekpere gị ofe ekpere ahụ nwanne gị ahụ ekpere ọrụ gị ya etu nwe onowu ata nọ ya onowu ata na-asọpụrụ nwanne nwoke bụ nna nyere mana ụrụ nwa ya na-ekpe ekpere o jee ije n'iru mmanya ọzi nna nyere ka ọ ka m a na-emeri ya eme mana dobe na nna nyere ka ọ nọrọ ya n'ọnya nọchiri anya nna m na etu nna m si kpudo anyị dịka ọkọ chedoro ụmụ ya na etu a ka ọ ga-esi mee gịnị chụdo anyị mee na ka ike dị ya karịa ka ọ dị ndụ n'elu ndụ arụike na ebe arụike nna ya ego ya bịa ọ nke ọ ga-ekpere ya nna ya ego anọrọ ebe ọ nọ ịkpa nwanne m nwoke nwere kwarụkọta azụ m nwa ọ ga-adị nwa nwe ya eme gịnị ya adị nna ya ego ya ekpere ka ọ ka m a na-emeri ya eme onye pụtara ọmara ibe onye abụọ alụ anụ zọpụta ụwa gịnị ka m na-ekwu ka anyị mee na ibe ekpe n'ikpe n'ezi omume na ọsọsọ nne mụrụ gị na nna mụrụ gị nwanne m nwoke nwa ebe a ovunna ovu nna m dị ebe a ọgụ eji ọvọ ovunna ovu nna m mụ nwụsịrị ala
onye ọzọ ṅụọ nyanwa wee ṅụọ mana o nwere ife gị na ka okpebe ekpere ya ka okpe ka izeke ya ọ ya emeri ya mma ya ma ọkwụ ya ka dị mere ekwu nya mee gịnị ya dịrị ya mma o nwere onye kpọọ m ụnyaahụ wee sị m nwanne m nwoke nwa mmalụ ka nna dị m dị n'ebe ọ nọ owute m agbanago ka mbụ mmeti onye a mmanwụ ka unu na-ekwu mmanụ ọmụ bụ ize mmetie mmanwụ okwu abụọ gwara m bụ onye ilo gwara nya nwe nọgharịa onye ilo ya bụ kedu ibe m na-ekwu ibe m na-agwa unu bụ na ibe dị mma ma gịnị dị mma orita na onwe unu n'anya na ka o si dị bụ mbikọ nke gịnị nke ụmụnne